ọgụ adakwana n'ime ụlọ ụka. Fada hapụrụ ụmụ nwaanyị na-eme ọgọst mitin kreti mmanya fa na-aṅụ. Hei, mama Ngozi hapụrụ unu fada kreti mmanya, onye emerụkwa ụnụ ahụ. Fada kedu ife gịnị na-ese, kedu ife a na-azụrụ kreti mmanya n'ụlọ ụka? Hei, fada narụkwa nafa kreti mmanya nwa na-akụwasị na ana o. Mama Ngozi zerukwa na isi unu, mama Nneka zerukwa isi, fada ewere bọtụrụ gbuwa ya isi. O gịnị na-ese, onye ka ọ na-esere ya na fada ịmazikwa nafa bọtụrụ ịmawuo fa. Hei, o gịnị na-esekwa n'ime ụlọ ụka? Biko nu, kedu ndị ọ na-esere fa na fada? Ọkwa ụmụ nwaanyị na-eme ọgọst mitin, ụmụ nwaanyị CWO ka fa na fada na-anụ ọgụ n'ime ụlọ ụka wee na-azọ kreti mmanya. Okotorigba, onye gotalụ mmanya nwa a na-aṅụ? Obi ya ka a na-aṅụ ka okoku na Fanta. Kedu ife fa na fada na-azọrụ kreti mmanya n'ime ụlọ ụka? Ka ọfada gonyere fa mmanya nwa, ka ọfa nwa ji ego fa wee golu. Otu birigokwanụ, bịakwanụ ka nkọrọ unu na anụta akala eze n'ọkwa ya bụ na eze na-eme ọfụma. Na-asịkwara na nke a bụkwa n'Enugu steeti ka ọ na-afịa afịa wee na-azụ azụ, ebe Reverend fada na-achụsasị ụmụ nwaanyị na-eme ọgọst mitin n'ime ụlọ ụka wee na-akọwasị mmanya fa, wee na-akọwa na nke anụnwa na-eme na St. Mary Catholic Church Idudu nke dị n'Ọmọokwe n'Enugu steeti. O wee bụ na a na-akọwa na Reverend fada unu na-afụ ebe a gwara ụmụ nwaanyị na-eme ọgọst mitin na fa nọ na n'ime ụlọ ụka wee mekwana ya bụ nzukọ. Otu birigokwanụ, ọ na-abụ na fa nwere họl ebe ndị nne kwesịkwana ịnọ wee mee ya bụ nzukọ, ka ọ na-abụ na fada amabidoro na ya eme ya bụ ọgọst mitin? Nke a bụkwa nke m aghọtaghị. Wee na-akọwa na ndị nne na-akọwakwanụ n'ọgọst mitin nke a na-eme na fa ya nọ n'ime ụlọ ụka wee mee nọ n'ime ụlọ ụka ebe a ka fa na-anọbukwanụ wee na-eme ya bụ ife. Mana atụmatụ fada atụpụtara bụ na fa ya nọ n'ime ụlọ ụka wee mee ya, mana ma amazi na o nwere ebe fada provaided fa ya nọkwanụ wee mee ya bụ ọgọst mitin. Ka ọ na-abụ na o nwere ife na-ewe fada iwe, ka ọ na-abụ na o nwere ego fada gwa afa tụọ fa atụghị ọrịa. O wee sịfa na fa ya eme ya bụ nzukọ. Nke a bụkwa nke m amaghị. Onye ka ndị nne nọzikwa n'ime ụlọ ụka anụ wee na-enwere aṅụrị na-eme ọgọst mitin? Nke ama na ndị nne na-eme ya na ya bụ ọgọst mitin na ha anaghị ndị nne ime ya bụ ife. Nke a dị n'ọfọ ọdụ n'iwu. Ọkwa ya ka fa gotalụ mmanya wee na-eri wee na-aṅụ. Reverend fada wee bịa, ọgụ wee tu n'enu wee tu n'ala wee buru ya bụ mmanya fa na-aṅụ. Wee na-achọ ka o welu bọtụrụ mawasịcha afọ isi n'ime ụlọ ụka. Nke bụ na ọ dị ka ya bụ Reverend fada ọ na-ewe iwe ọkụ, maka a na-akọwa na ya bụ Reverend fada na-asụkwanụ nso. Ndị mmadụ na wee na-asị ọ maka na ochiri fada akpatazi na oyi ewe iwe ọkụ, ka ọ maka na ochiri fada akpatalụ na ọya anụ ọgụ. Na-enwere ike ọ bụ na o nwere ife ndị nne merie na-ewe ya iwe, na ọkwanụ mmadụ ka ọ bụ ike na odigidego ya bụ ife na okwu ezi ya edi na ọ gbadoziri ya na akpịrị, o wee bulu ọgụ wee bịa n'ime ụlọ ụka. Nke bụ na anụchala ọgụ anụnwa, ndị nne wee jezie wee kpọọ ndị difa ya bụ ife unu na-afụ ebe mma agbanyere unu ka unu gee. Wee burukwa ọgụ nke fa wee bịa wee na-echi fada echichi, wee na-asị fada ọ bụrụ na nne ya na oyi eti ya ife. Ọ dị ka ndị sere ife onyonyo esetacha dị ọfụma dị n'ọdụ ka o nwere onye nne fada kụrụ sepuretela mande dandusa dandu ka bido sheka. Ọ dị ka ọ kụpụrụ ya ife na-ekweri ya egwu. Fa wee na-asị fada na ebe a na obe ya na ụlọ ụka ya kedu ife ichere gbasara ya bụ ife. Fada wefekwere iwe ewefe na esikwa mmụkwuo. Fada na ndị nne nụwa ọgụ meta akwa ya, andị unu mana fada nwere ike ọ bụghị obodo ya dị ife a, mana ebe ọ na-aka ụka o nwee ike ọ bụrụ ya bụkwanụ fada na-akalụfe ụka. Onwe ife na-ewe maọbụ ife na-eserogo na ndị nne, unu ewere nwayọ kpezie ya bụ ife. Ọ bụ ozi nke ịbata fụ ebe ndị nne, ụfọdụ n'ime ndị nna fa amụtala ọgbọ, ụfọdụ n'ime fa atọrọ kwunyelufe ugbo, ụfọdụ na-anụ di. Ọnya nwa ka eji wee nwee ndị parish kansụl. Ọ bụ na o nwere ife na-eselogo na ndị nne maọbụ ife fa meghe like ho, ịkpọọ ụmụ nwoke enwe ndị elda nọ na chọọchị ịkọmplen alụfa gwafa na ife ndị nne mere na ịlaike ya na ịgwalụfa ife dị etu afa disobe ewu megharịa ya. Onwe ndị nne mere ya, ndị ụmụ nwoke bụ ndị difa ka ọ dụrụ ịkpọ ya wee sị ya nne na ịnọ emetaghị ya ka ife unu ji wee mee ife dị etu a. Ọ bụghị iyile akwa iji wee chie echichi a si Reverend fada ịbata n'ime ụlọ ụka go na ndị nne a na-azọ bọtụrụ mmanya. Ọ bụ na o nwere onye iji ife agbụwa isi, ọ bụrụ ife ayada akọ ka ayada akọ, maọbụ na o nwere onye nne nya ala na-ayịkwa ka o si ayịhụ, o mechala ofu bọtụrụ ebe ahụ pịawa ya isi ya kpụrụ akpụ. Ndị mmadụ asị na ọ pịawara ya isi na ọ kwụnyeghọrọ ugwu na Reverend fada ka ịbụ, mana ọgụ nwa na-akwụnyeghọrọ onwe ugwu. Ọkwọ ntu a ka Reverend fada nwa si wee jide otu nwaanyị na-akụzi nkụzi mụtara ọgbụ ya, tibi ya ife n'ụlọ ụka were ịtarị pịabịa were ụla mawasịcha ya ntị. Onwekwa ife kpetara ya na Anambra steeti. Kịta anụnwa ijekwa n'ebe ahụ too onweghị ule. Ọ bụrụ na iwe na-ewe unu maọbụ na o nwere nwaanyị na-achụ nwaanyị jụ si na gị na ya ya yi iburu ahụ ụfụ na-afụ, maọbụ na ịgwara fatuo ego fa atụpụghọrụ ya ego ka ị na-eri na-aṅụ, ma ọ fatuarụghị nne ife na-eri n'ụlọ befa. Ije chọọ ife iyi arụ na fada na obodo oyibo na-arụ ọrụ, mana nke ndị Naijiria bịa unu bịa unu abalansị ya, a na-atụrụ unu ego unu a na-eri.
nwezie nke unu sese tụa aka otu atụpụ ahụ ofu a na-afụ unu ọkwa nke nnu si ka m wetara unu ka unu gee ka unu nụkwanụ ka nya bụ mmiri si wee zo wee gbachaa otu birigokwa biko na unu ewekwo n'iwe na onwere ebe m wepụnatara ebe fada na-azọ kreti mmanya ahụ na ebe fada na-akụwasị nya bụ bọtụrụ epostubugo m ife a mana ndị nwe ihu akwụkwọ anabataghị ya wee wepụsizi ebe ahụ wee kpuchinata ụfọdụ When I disturb labor, when disturb labor, let's start scoring about. Let's start scoring about. Brother, I come watch them the same, brother. I come watch me and need them. Sit down. That's sit down. Ewo yema.
Ewo yema. Ewo yema. Gracias.